onye bụ onye Igbo n'ebe a ịbụrụ onye Igbo mee mkpado si n'ụmụ Igbo na Chukwu ngọziri anyị sitere na gbogbo Igbo siri ike onye bụrụ onye Igbo n'ebe alele ọtụtụ omenala ka ejiri mara Igbo Ifeanyị ji ka mba dị ọtụtụ mma nkọta Igbo amaka obodo ọbụla ijelu ndị ga-afụlili Igbo Igbo dị global Igbo nwere ngọzi pụrụ iche site n'aka Chukwu maka na sitere na gbogbo Igbo gbasiri ike obodo ọbụla ijelu ị ga-afụlili Igbo na-emezi mba Igbo na-ebuli mba anyị si n'ọwụwa anyanwụ ebe ife dị mma si bido Igbo bakwa akpụrụ Igbo na-emesi ife ike light of the world anyị bụ ndị Igbo mbịawa ụwa ọzọ na-aga m abụ onye Igbo nne si n'ụmụ Igbo na Chukwu ngọziri anyị sitere na gbogbo Igbo siri ike ịnụgo maka Igbo Amaka TV ekene Valentine Akụdị n'obi founder Igbo Amaka TV edemo iche mmiri ekene ya Igbo Amaka obodo ọbụla ijelu ndị ga-afụlili Igbo dị global ụmụ Igbo ka anyị na-echeta ebe anyị si wee bido ije ka anyị na-echeta mbọ ndị nna nna anyị gbara ka anyị na-echeta na anyị bụ ofu na anyị bụ nwanne Igbo niile bụ ofu onye aghala nwanne ya ife niile ejenyelu ndụ aka dị n'ala Igbo Igbo amaka eziokwu n'ezi asụsụ Chukwu fụrụ anyị n'anya ọkpara Igbo ti aka n'obi tugbo onwe gị odogwu dike ịbụrụ adị Igbo lechaba Chukwu nyere gị ya Igbo amaka na mụ kwuru ya egwu onye abụghị onye Igbo n'ebe alele Igbo amaka Igbo Amaka TV bụ ndị ọma Igbo nwere ngọzi pụrụ iche site n'aka Chukwu maka na sitere na gbogbo Igbo gbasiri ike obodo ọbụla ijelu ị ga-afụlili Igbo na-emezi mba Igbo na-ebuli mba anyị si n'ọwụwa anyanwụ ebe ife dị mma si bido Igbo bakwa akpụrụ Igbo na-emesi ife ike light of the world anyị bụ ndị Igbo mbịawa ụwa ọzọ na-aga m abụ onye Igbo si n'ụmụ Igbo na Chukwu ngọziri anyị
anyị na gbogbo Igbo siri ike onye bụrụ onye Igbo na-egbe alele ọtụtụ omenala ka ejiri mara Igbo Ifeanyị ji ka mba dị ọtụtụ mma nkọta Igbo amaka obodo ọbụla ijelu ndị ga-afụlili Igbo dị global